Nwanne mụrụ anya. So otu ihe dị ụmụ mmadụ mfe n'ọnụ bụ ikwe nkwa. Mmadụ gaa n'ebe a kwe gị nkwa na ọ ga-aga n'elu ga-akụtara gị ọnwa. Ị na-ele onye a, ị na-ele onwe gị, na-ele ọnwa. Mgbe ụfọdụ na-etolite, a gwara ha gawa n'ihu na akwụ ha n'azụ. Ha azọpụbeghị otu ụkwụ, tụgharịa anya n'azụ. Ma onye kwere nkwa ma nkwa ekwere, ọ dịghị nke ahụrụ anya ọzọ. Onye gị na ya dịwara na mma taa ga-ekwe gị nnukwu nkwa na ọ ga-akwụdebe gị ma mmiri ọ na-ezo ma anwụ ọ na-acha. Ma naanị na ihu eluigwe ga-agbanwe, onye ọ bụ gị na ya esi n'azụ ụlọ fụọ ọsọ. Otu ihe bụ ikwe nkwa, ọzọ ya bụrụ imezu ya. Ọ ka mma na ị gbara nkịtị na-eme ole ike kwere gị, na-ele ka ụwa si aga, karịa ịga konye onwe gị n'elu osisi. Onwe ole ị ga-emenwuru mmadụ, gasị lekwa ka aka ha gị. A sịkwala ka ị mara ihe ị ga-eme ebe o doro gị anya na o nweghị ihe ọ bụla ị ga-eme, ka ọ ghara ịbụ onye nọrọ ebe ọ nọ ya ewere gị nwee ntụkwasị obi. Mgbe ị na-emezughị nkwa ikwere, gaa ghọọ onye ọjọọ. Ọzọ ya bụrụ na onye ọ sọkwara ya bụrụ kwe gị nkwa, were obi gị niile nabata ya, ma ejikwala aka abụọ bagide ya. Mụrụ anya anaghị ama ụwa ama. Dowe nkwa ahụ ekwere gị n'akụkụ, mewe ihe ị na-eme o. Ọ bụrụ maka nkwa ekwere ekwe, ị ga-ahụ ihe ndị karịrị ya n'ụwa. Ndewo, abụ m Ugochukwu Benedict Alukwe. Nọdụnụ mma o.